In your opinion, how can Igbos unite to preserve their spirituality without losing touch of modern realities? Yeah, I'm calling of on onye Igbo ọbụla to maintain ihe family ji dị ebube. Nke bụ eziokwu bụ na family ọbụla tụfuru ihe ha ji wee dị ebube. They have lost it all. Onye ọbụla emeriri n'ala nna ya abụrụ mmadụ. Ihe na-agwa ndị Igbo bụ chekwabanụ ihe niile ahụ eji malụ ogbe nna gị. O nwere ọgbụgba ndụ ndị nna nna gị ha wubere dịka etu ndị anyarị the Jewish people si wee build ọgbụgba ndụ with Chukwu oke pụrụ ime ihe niile under the Ark of Covenant. So Ark of Covenant is like a mobile altar. Ha ji wee na-eje ọgụ. Etu a ka ndị nna ha si wee build kwa obi ndị ichie, build ọfọ, build okwu mmụọ dị iche iche dịka ebe a kpọtụrụ mmụọ. So those things a kpọtụrụ be nna gị, o nwere echefuna na o nwere ọgba ndụ ndị nna nna gị ha hibere with ụmụ mmụọ, and that ọgba ndụ a is for the good. I can tell you na ọ bụrụ na o nwere ndị na-enwe ajọ obi ma na-agbụrụ kịta, mana ndị gboo ihe ha ji wee hibe akwari nwere ike ọ bụrụ na family adịghị enwe multiplication. Akwari abụrụ sọ nwa ka ọ na-eweta. Yes, akwari is a goddess, and akwari abụrụ ara egbu mmadụ na akwari. Onye na-asị gị na akwari wee ebe akwari ọmụmụ ebe emuru mmadụ asị ka ọ bụ n'ebe esonata nne m si na big rich family. O nwere akwari dị bụ ebe ahụ emebiri emebi mgbe ndị ụka bịara. Mana kịta as we speak, the current onye nọ n'obi onye nze ka ọ bụ o re-establish go new akwari in that family. Nchi ọ dị. So akwari asọ nọrọ ya eme install akwari. O nwere mmadụ dị ya. Ọ ihe mara ọ na-ajụ na-ese. Agwasịara gị the items eji ehibe akwari. Nwere ihe dịka mmadụ ọbụla dị ya. Enwekwara some families ka hibere akwari in recent time. So mana ndị ụka bụ ha bịa ha name give dog a bad name in order to hang dog. Asị gị na-eji ọgwụ na-eji mmadụ, who does that? Ọdịnala Igbo na-asị kwafu ọbara. Asịrọkwa m na mgbe gboo na enwere ụfọdụ ndị dị evil nwere ike out of their own shallow mind and ignorance ha eje gbuo mmadụ thinking na by ini mmadụ na ndụ ma ime nke a na ọ ga-eme ka ọgwụ ha dị ile, mana ọ bụrụ eziokwu. That does not mean na ihe ha mere dị mma. Ihe ha mere family niile mere ihe reta na taa ọfịa taa, mana o nwere ndị practice n'ọdịnala the way you should pray sele ịkwafu ọbara. So ihe anyị na-akọwa bụ Igbo spirituality adịrị evil. So onye ọ na-commit igbu ọchụ gburu ọchụ because of ignorant ya and anya ukwu ya, ọ bụrụ Igbo spirituality sendere ya. So ya ka m na-ekwu maka. So ama na with time ndị mmadụ ga-enweta the right concept. Igbo spirituality is built on ọfọ ikwu eziokwu kwuo ịfụ asị gbara asị ọsọ. Mana ụka abịaziri bịa mee ndị mmadụ napụzie ndị be anyị etu anyị si ebi ndụ. Anyị hapụzie ibi ndụ etu esi mara anyị biwezie ndụ anọda agbụrụ wee na-enye nsogbu. Ka m gwa gị ihe a mee investigation 1980s mgbe anwa Igbo spirituality can nwere some greater percentage of followers in our system. Ndị Igbo adara agba akwụna. Ebe akwụna si bido owu na front side Calabar, o nwere ebe a na-agba akwụna. That is ibie ndụ ka ndị side a asị niile agba ị na-ebi onye akwụna. Ndị Igbo adara agba akwụna. Ịgba akwụna bụ ihe dị gbara ndị Igbo gharị. So ọ na recent time a ụmụ agbọghọbịa kposara afrodi ụfọdụ tọnụzie tomama ji emepezie joint akwụna bido mana originally jide mmanụ ndị Igbo. So ihe gịnị ka na-ekwu, and ihe butere ya wụ na anyị nwere excess unmarried daughters. Mana mgbe gboo ọtụrụ like that, maka na e nwere some rich men that can marry multiples were absorb for those single sisters, and once they are single they will be there causing problem in various homes. So all those things we hear pụtachara no na-emebizi our society. Ihe amanụ ebe a single mother ji ekwe cotton na main road nọrọ ebe a na-eme mama ji gbagodo akwụna gbata nwa nọrọ n'ihu bịa pala ọkụrụ na ụmụnede maọbụ na ọkụrụ na ọba maọbụ na ọkụrụ na Nsụka ebe ndị tụrụ ya na aba paakị o ji mere ụlọ ashewo. Nwatakịrị azụ na that environment kere ihe ọ ya bụ, ọ bụrụ nwaanyị ọ bụrụkwa na ashewo, ọ bụrụ na nwoke ọ bụrụ mbụrọba ịghọtago, maka na ọ na ebe a na-afụ mpịta a na-apịtọ n'ihu ya. So ụnụ mata damage this kind of lifestyle westernization ka na-ekwu maka mere Igbo spirituality ụnụ ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Thank you.